ọbụla filiri na the guy defamuru ye ya kpọpụ ya court. Any man of God filiri na Mathias Ezeaku defamuru ye, sue him to court, charge him to court for defamation. Ndụmọdụ ka ị chọrọ inye Mathias Ezeaku. Mathias Ezeaku ị na-ekwu, ị nwere ike gị na ndị pastọ gị gwodowe, gị na ndị evangelist gị gwodowe ya, gị na ndị fada gị gwodowe ya, gị na ndị prophets gwodowe ya, mana etile aka ebe Kraịst nọ. Ọ maka ndụ gị, ọ maka ọdịnihu gị, maka na Chineke anyị nwere ike bụrụ Chineke na-enyetụ oge ka ama ma onye njọ ya echegharị. Mana nke a Mathias ịkpụ Kraịst n'ọnụ, o mekwuru nke a, o jikwa eme nke a, o jikwa bụrụ fake, o jikwa bụrụ dis, o jikwa bụrụ ihe eji ghọrịa ndị Igbo, ejikwa bụrụ ihe eji ghọrịa ndị Afrịka, ejikwa bụrụ ihe ndị ọcha ji mee anyị nke a, mee anyị nke ọzọ. Nsogbu adịrọ. Abịarọ m ikwuchitere Kraịst ọnụ ya, maka na Kraịst na onwe bụ ọnụ na-ekwu ekwu. Ekenekwa m gị bụ onye ọma na-ege m ntị, biko asị m ka ị na-enekwa vidiyo na ka ị na-anụ ihe nwanne anyị nwoke bụ Ọchịwọ bụ ihe ikwu. Ọchịwọ so na one of the first people bịa draw the attention of other human rights bodies concerning the unlawful arrest of Mathias. Mana echefuzie na after all verifications ka ịbịa cheki wee ghọtasị na Ọchịwọ abịago bịa verify wee fụ na ọ bụrụ ihe niile ka kamera gosiri anyị that very day, because a reliable source na-egosi na abịago mgbe abata ebe a ka agwa Mathias okay that he's wanted, ọtọ nụọ ya to fight ọgụ wee daba before ndị ahụ bụ egbe wee batazie n'ime, then they decide to use force on him. So the man Ọchịwọ bịa mebe make iwe comment mgbe a sị na his unlawful arrest adịrọ mma, bụrụ ka esi eme mmadụ arrest dị ha. But after all findings, Ọchịwọ apụtago na wee kọwa because na onye anụnwa ọ na-anụlọ ọgụ now with the same person na-asị na ụdị ha adịrọ. How will you feel menwa bụ onye Igbo na-apụta sị gị na ike nga ndị Igbo ji eme ihe adịrọ, ma omenala Igbo adịrọ mma, awam ji, ili ede, ime nka, imego ekike ji, nwoke malụ mmụọ, mogodo aka na often mpụta sị gị na ọ dịrọ. Ụmụ mgbe anyị pepụta mpe asị ka anyị pụta malụ mmụọ, mụ alachapụla ọsọ maka na mgbe ahụ ihe eji eyi ya egwu mgbe asị a na-asị ya na anyị apịago ụtalị 15. Amụ nwa ọma ifụ m ihe ọbụla abụ ihe ọmụda na-afụ ụfụ na ara apịa ụtalị ịkara ịzọ ọma ahụ a na-ama ekwe na ya mgbe ahụ. Even nkịta in my house you will not see razor blade there, maka gịnị afụgo m onye rezo yi Iwaji ma aka like this, the thing na-eme m akpata uyi na arụ. Ever since then mfọrọ ezo m na-agba, so socha n'ihe me nji na-atụ ụjọ mgba te today amaghị m mmụọ, mana ụmụ nwanne m niile macha mmụọ. Yotago ihe njizi eme na abiso na etonitego m, so mfugoro mmụọ ịmago mmọnwụ ndị be anya na-aga apịa ụtalị because esi m Anambra State, mmọnwụ ndị be anya na-abịa apịa ụtalị. I rejoice and celebrate with them. Awabaji, ayawaji, elibede, eliede. Na-aghọta onwe ihe ọzọ ndị Igbo na-emegasị, mana o show of nsị na aja abụrụ omenala Igbo. This is what we are talking about. Nsị na aja abụrụ omenala Igbo. Biko n'udo ndị be anyị, achọrọ m ka unu nene Ọchịwọ, unu ihe okwu regarding Mathias and his concept of Jesus does not exist. Biko nene the video ka unu fọ. Oh, Adamma thought about Christ the King. Ụbọchị anyị bụ ndị ụka ji ekene Chineke, ekene onye nwe anyị Jesus Christ dịka eze ndị eze. Onye nwe anyị bụ eze. Bịa sekpulunu ya, Chineke anyị bụ eze. Bịa sekpulunu ya, Chineke anyị bụ eze. Ya ọtata bụ Christ the King. Ya mere ebe ọ bụla ị nọ na esonyere anyị, ana m asị ka eze a Chineke bụ ka ọ bụrụkwa eze n'ezinụlọ gị n'afa Jizọs. Amen. Ọ dị m achọrọ m iji ohere a wee kwuo okwu Mathias Ezeaku. Ịma mgbe ndị uwe ojii gara nwụchie ya, ndị uwe ojii sasọ ọkụzọ gara nwụchie nwokorobịa n'ebe ọ na-ekpe ụka omenala ya,
mụnwa m onwe m ihe m dị against ya bụ the manner of arrest. Ihe m dị against ya bụ the manner of arrest. Abụ m a human rights activist. So ihe ọbụla mere infringe on the rights of individuals, of the people, onye ọsọkwara ya bụrụ anyị na-ekwu ya. Nke na-adịrọ mma ya condemn ya, nke dị mma ya sị na ọ dị mma. So ọ ihe anyị condemn maka na egbe ahụ agbara ebe ahụ gbatakwa mmadụ egbe n'ụkwụ, ọ dịrọ mma ma otu ma otu, ọ dịrọ mma ma otu ma otu. Onye m ji sị ka ndị uwe ojii na-eme ihe n'ụzọ dị civilized. Ọ bụrụgodị na onye a na-eme resist arrest, ọ bụ ihe ị ga-agbawa egbe. Ọ bụrụ na onye a na-resist arrest, ọ bụ ihe ị ga-akọkụ egbe, gbawa egbe, gbaliwe egbe kpokpokpokpokpo, ịgbatakwanụ mmadụ, ịgbatakwanụ onye aka ya dị ọcha egbe. Gịnị ka ị ga-akọzi? Isi na unu bịara ime Mathias Ezeaku arrest, ọ na-resist arrest, then ịgbawazi egbe, gbagbuo mmadụ. Ịgbagbuo mmadụ. Ọ bụrụ ya ihe anyị na-ekwu bụ even if the guy dịka m siri nụ na ọ na-resist arrest, nwanne unu abọndụlụ ya abọndụlụ. Unu ruru almost police 7 or 8 bịara ebe ahụ. Ọma mmegbu unu achịnye ofu onye egbe, dọba egbe unu na moto, buru ya eburu, buba ya na moto, karịa ịgbawa egbe. Ihe mụnwa bụ nọ nso nkwa dị guest rukwa echi. Adịm ekwu ya na onye a ka o metụrụ, ma ọ na ihe m na-ekwu ya bụ na ọ dịrọ mma. It is very wrong. Unu gbagide egbe agbagbuo mmadụ asịkwanụ gịnị? Then mgbe m hụrụ kọmentị ndị mmadụ, ụfọdụ onwe ndị kparịchara m na da vidiyo, ahụ. Ebe otu a m nọ na mkparị eshigo m gbasara m. Mana abịazi m na-aga through page Mathias Ezeaku ahụ, na-ahụkwa ihe ndị mmadụ na-epi, because o nwecha ndị postucharụ m, sendicharụ m ihe ndị o kwuru na WhatsApp. Wee m gaa through it, chọpụta yes na o kwuru ihe ndị ahụ ekwu. First of all, ọ gbasahụ m na ihe o kwuge maka ndị pastọ na miracle ha. Nke a gbasara m. Pastọ ọbụla filiri na the guy defamrie ya kpọpụ ya court. Any man of God filiri na Mathias Ezeaku defamrie, sue him to court, charge him to court for defamation. Mana ebe m chọrọ ikwu okwu bụ ebe ọ na-ekwutọ Christ. Ebe a ka m chọdịrị ikwu okwu. Ebe ọ na-ekwutọ Christ. Ọ bụ na ịma Mathias ọfụma, mee ka ọfụ vidio a. Na mkpụrụ okwu otu esi mee ya arrest. I said it as a human rights activist. Na otu esi mee ya arrest adịrọ mma. Nke ahụ dị iche. Then ebe ọ na-ekwutọzi Christ, of course ị ga-asị okwutọọ Christ, Chineke ọ ga-esiri n'eluigwe abịa eme ya arrest? Mana Chineke chọkwa ime ya arrest, ụmụ ụtọ ga-esi mee ya arrest. After all, Saul mechara wụrụ Paul, o gburu ha Christians, kparịa Chineke mee nta, mana Chineke mechakwara tụgharịa ya. Mana achọrọ m ikwu okwu a dịka onye kwenyere na Jesus Christ, dịka onye kwenyere na Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ, the Trinity. Achọrọ m ikwu okwu dịka ezigbo onye ụka Kraịst. Achọrọ m ikwu okwu dịka ezigbo onye ụka nsọ Katọlik. Achọrọ m ikwu okwu dịka onye ritelere uru na nkwenyere na Jesus Christ. Mathias Ezeaku, ama m na mgbe ọ bụ ụmụaka o nwere ụka ọ gaburu. Ama m na ọnọkọta ahụ obido hụ na ụmụaka bụrụ traditionalist. Ama m na obido hụ na ụmụaka bụrụ traditionalist. I know. Ama m na o nwere ụka ọ gaburu tupu ọ bịazie nwee philosophy change brain ya, change ihe niile ọ na-ekwu about Christ. Enwe video m fụrụ ebe o tinyere Christ na-agba egwu. Of course, I ma a lot of things can happen. And ihe abụrụ Christ anyị. Even Christ ya na-ekwuri sef, onwe bụ onye fụrụ ya anya. Pictures ndị na-ahụ na fly up and down, nwanne onwe bụ onye fụrụ ya anya. Ndị niile na-ese picture, they are just using the imagination of ihe o yiri, ihe ọ dị ka ya mgbe ahụ. Ma movies ndị na-ahụ asịra Passion of the Cross, this and that, ihe ndị ahụ abụrụ Jesus Christ. Ihe ahụ ihe ndị mmadụ chere na ọ dị ka otu ọ dị. Na-aghọta ebe m na-eje, ọ dị mkpa ịghọta m. So Mathias Ezeaku, ị na-ekwutọ Christ, na-akparị Christ,
na-ekwu ya na ụdị na ike adịrọ na Kraịst. Nwanne, abụrọ m ga-agbara Chineke m ọgụ. Chineke m ga-eji aka ya lụọrọ onwe ya ọgụ, mana ọ ka anyị nye ndụmọdụ ka anyị chọrọ inye Mathias Ezeaku. Mathias Ezeaku, ị na-ekwu, ị nwere ike gị na ndị pastọ gị gwodowe, gị na ndị evangelist gị gwodowe ya, gị na ndị fada gị gwodowe ya, gị na ndị prọfes gwodowe ya, mana etile aka ebe Kraịst nọ. Ọ maka ndụ gị, ọ maka ọdịnihu gị, maka na Chineke anyị nwere ike bụrụ Chineke na-enyetụ oge ka ama ma onye njọ ya echegharị. Mana nke a Mathias ịkpụ Kraịst n'ọnụ, o mekwuru nke a, o jikwa eme nke a, o jikwa bụrụ fake, o jikwa bụrụ dis, o jikwa bụrụ ihe eji ghọrịa ndị Igbo, ejikwa bụrụ ihe eji ghọrịa ndị Afrịka, ejikwa bụrụ ihe ndị ọcha ji mee anyị nke a, mee anyị nke ọzọ. Nsogbu adịrọ. Abịarọ m ikwuchitere Kraịst ọnụ ya, maka na Kraịst na onwe bụ ọnụ na-ekwu ekwu. Mana ndụmọdụ ka m na-enye gị nwanne m nwoke bụ Mathias Ezeaku, ebe ọ bụla ị nọ, kwụsị ị na-akparị Kraịst, kwụsị ị na-akparị Jesu Kristi, kwụsị ị na-akparị Jizọs Kraịst, ọkpala Chineke. Maka na ama m na ikwenyelu na enwere ihe dịka Chukwu, ama m na ikwenyelu na enwere ihe dịka Chukwu okike abịama, ama m na ihe ekwenye nke ahụ, mana ama m na ịma nkwenye na o nwere ọkpara bịara n'ụwa nwụọ ọnwụ n'ihi njọ mụ na gị na-abụ. Ị nwekwara ike hụ Baịbụl dịka history book na-enweghị eziokwu nọ n'ime, ọgbasa dị m. Otu am na ugbu a, ọ bụrụ na m sị na enweghị Amadioha, enweghị Igwe Kala, enweghị Ikenga, enweghị kedafọ ya Agwu Ishi, enweghị ụmụ agbara ndị a enwegasịrị n'ala Igbo, nsị na-enwere ihe na-akọtọ ha. Ọ bụ oke na ọrụ dịrị agbara ndị ahụ ịbịa ọgụ. Amami na-aghọta, bịa ọgụ gosi m na ha nọ. Mana Chineke anyị wụ Chineke obi ebere, Chineke obi ọma. Echere m na ozi a m na-ezipụ ugbu a na Mathias Ezeaku ga-ezere onwe ya n'ịkparị Jizọs. Onwego ndị kparịrị Chukwu, onwego ndị kparịrị Jizọs Kraịst. Ọnọdụ ha adịrọ mma, ma otu bụ otu. So nwanne m, ndụmọdụ ka m na-enye gị, ị nwere ike kwuo ihe ị chọrọ ikwu maka ndị pastọ, kwuo ihe ị chọrọ ikwu maka ndị ha na-emekwa fake miracle, ha na-eme fake this, ha na-eme fine, kwuo. Onye filizie na ikwujọrọ ya na ikwutọrọ ya, ọ kpọpụghị ụlọ ikpe. Afọrọ mgbe ndị mmadụ na-asị nwaanyị ha ji eme arrest, ha karịa hapụ Chineke ka o jiri aka ya lụọrọ onwe ya ọgụ. Mba, ịkpọrọ mmadụ afa si na onye a na-eme fake miracle, ọkwa ofu onye afọ ịkpọkwara Mr. Igbo afa si na ọ na-ara ego jee mee steji miracle na nke evangelist. Ihe ndị ahụ i kwuru, mmadụ ka ịkpọrọ afa, mmadụ ka ikwutọ. So akwadoro m ka akpọpụ gị ụlọ ikpe ka ije prove onye. Yes, akwadoro m ka akpọpụ gị ụlọ ikpe ka ije prove onye. Ọ bụrụ na iji facts and figures na-ekwu okwu, ị ga-adị ready, maka na ịma na one day onye ahụ ga-asị ka gị na ya gaa ụlọ ikpe. Mana ifugo nke ikwutọ Kraịst Jizọs, nwanne, wepụ aka enwe n'ofe tupu ọ ghọrọ gị aka mmadụ. Nwanne m nwoke Mathias Ezeaku, wepụ aka enwe n'ofe tupu ọ ghọrọ gị aka mmadụ. Lekwarịrị nwanne m, lekwarịrị, ịbụ onye Igbo ibe m. Akụkata aka n'obi egosi ndị mmụọ ebe ndị dị mmadụ. Akụkata aka n'obi a na-egosi ndị mmụọ ebe ndị dị mmadụ. Agba mbụ ọtụọ n'ogwe, agba ịbụ ọtụọ n'ogwe, agba nke ịtọ ọtụọ n'ogwe. Nwanne, asị m ka m jụọ gị, ọ bụ naanị ogwe ka a pịrị akụ? Maka na nke bụ eziokwu bụ na onye jekatakwa jekata, otu ụbọchị ọ ga-ejekwuru. Ndị Igbo si atọwa ụtọ si wepụ aghụghọ. Maka na nke bụ eziokwu bụ na ihe onye kwutere ọ ya eji isi eburu, ikwute mma iburu, ikwute njọ iburu. Mana ọ ya adị mma nke ọ bụla ị na-ekwu inwe figures and facts iji ekwu ya, ka ọ ga-abịa nsogbu dị eche asị nnọọ na abịara nsoro onye aka aga ụlọ ikpe. Nwanne, i present ya document. Oh yes, i present ya document. O nwere ife bụ na ife na-eme agba nkịtị, ife na-eme agba nkịtị, mana o nwere ka ị ga-esi gbagide nkịtị ka ife na-eme, gbagide nkịtị ka ife na-eme, ife emebie.
ndụmọdụ ka m na-enye gị nwanne nwoke Mathias Ezeaku, wepụ ọnụ n'ebe Kraịst Jizọs nọ. Eche ịkparị ndị eche ịkparị bafa gị na afa lụba ebe ahụ, mana akparị na Chukwu. Ị ga-achọ ka a sọpụrụ ụka nke gị, ụka ọdịnala nke gị, ka a sọpụrụ nwa chi na-ekpelu. Kedu ihe ma ịma sọpụrụ chi ndị ọzọ? Ị mara na obodo a na enwere freedom of religion, enwere freedom of worship, freedom of association. Mgbe ị na-akparị chi ndị ọzọ, chetakwa na ị nwere chi nwa na-esiri na-efe. Mgbe ị na-akparị chi ndị ọzọ, cheta na o nwere chi nke isiri, onye ọzọ kpalịa chi afọ isiri na-efe, obi ọ ga-adị gị mma? Gịnị ka ihe egwu? Ọkwa ya asịwa agbara kugbuo onye a, nke a mee nka, onye nke a mee nka. Mba, nwanne wepụ aka enwe n'ofe tupu ọ ghọrọ gị aka mmadụ. Ndụmọdụ ka m na-enye gị dịka nwanne m nwoke, dịka onye Igbo, ka ị kwụsị ya. Akparịzina Chukwu. Ejizina afa Jizọs achụ clout, ejizina afa Jizọs na-achụ followers. Emenie, ọ dịrọ mma nwanne m, ọ dịrọ mma. Emezina ya. Ọ bụrụ na o nwere onye pastọ, evangelist, prọfet, fada gị na ya nwere nsogbu, nwanne gị na ya pịajasa dịka nwoke na ibe, wepụ ọnụ n'ebe Jizọs Kraịst nọ. Gị na ya bụrụ ọgbọ. Afọ otu isi akpọ ya, afọ otu isi ekwu, otu isi akpọ ya. Nwere mgbe ahụ ọ na-agba ego esi ego na ọ na-awago n'ala Igbo, ọ na-awago nke ọzọ. Nwana, ọ bụrụ na ị kwenyere na Jizọs Kraịst, sọpụrụ nkwenye imirikiti imi, nde kwuru nde ọtụtụ ndị mmadụ kwenyere na ya. Chee ihu na chi nke ị na-efe, chee ihu na agbara nke ị na-efe, hapụrụ ndị ọzọ agbara nke ha na-efe. O nwere ndị Jizọs Kraịst bụ agbarafa, o nwere ndị Jizọs Kraịst bụ arụsịfa. Rapụfa, mebe mbi ka ị na-eme, nke ahụ ị na-eme na-eme ihe. Ama m ihe m ji ekwu otu a. Maka na a sị na ife ọjọọ gba afọ, ọ bụrụ omenala. Isi na ịbụ onye omenala na ị na-eme omenala nọkwa n'ọfọ, omenala nọkwa n'ogu. Maka na ndị Igbo si na atụgbuo dike n'ogu eburu efe ama nna ya. Ọ dịkwa ka ogu ka a na-atụrụ gị ife a, nwanne m nwoke Mathias. Ọ dịkwa ka ogu ka a na-atụrụ gị ife a. Ụka emebiga Afrịka, ụka mebiri Igbo, ụka mebiri Igbo, ụka ahụ mebiri Igbo. Ọkwadị mmadụ bụ ndị kpọrọ onwefa ndị ndu ụka. Jizọs Kraịst ọ ga-esi n'elu bịa bụrụ pastọ gị? Jizọs Kraịst ọ ga-esi n'elu igwe nata bịa bụrụ evangelist, bụrụ prọfet, bụrụ fada? Ọkwadị mmadụ ka eji alụ ọrụ a? Ka ị ga-ejizi ihe ndị mmadụ metere were na-akpali Chukwu, na-akpali Jesu? Nwanne m, ndụmọdụ ka m nyere gị. Mana ndị Igbo si na atụọrọ ọmara atụọrọ ofe ka ofe nye isi n'ọfịa. Onye nwere ntị ya nụrụ. Maka na ihe m ji agwa gị ya bụ ka ị hapụ ị na-akparị chi ahụ ị na-amahụ. Maka na Jizọs Kraịst ya ị mara ya. Ama m na-aghọta. Jizọs Kraịst ị mara ya. Ọ bụrụ na eme ya, ị ga-aghọta ihe m na-ekwu. Mana kwanyere onwe gị ugwu. Ana m arịọ ka nsogbu a bịara gị n'isi ugbu a. Ndị na-akpụgharị gị, na-eme gị arrest, gị na ha mee peace. Ọ bụrụ na iji fact and figures gị, nwanne, aga m asị gị, aga m akwado gị gaa ụlọ ikpe. Ọ bụrụ na iji facts and figures, no fake miracles ka ndị a mere, aga m asị gị, ọ bụrụ na iji documents, na iji facts, na iji witnesses, no fake miracle ka ndị a mere, I will encourage you to go to court. Even ọ bụrụ na ha chọghị ịkpọpụ gị court, jiri aka gị kpọpụ ha court. Gaa ka ịgba ha n'anwụ. Yes, gaa ka ịgba ha n'anwụ. Mana ọ bụrụ na ị na-anya, ọ ka ikwuo ihe ka a kụọrọ gị aka. Nwanne, anyị niile bụ ndị na-ekwu okwu. Nke anyị na-ejiro facts and figures ya, nwanne, anyị adịghị ekwu. Nke ọ bụla anyị kwuru, otu amụma nọ kịta. Nwanne, nke ọ bụla m kwuru, nwanne, kpọrọkwa m gaa court. Aga m edefend onwe m. Ihe m na-agwa gị bụ eziokwu. Mana mmadụ nke ahụ na-ejighị dọkụmentị ya, na-ejighị facts, na-ejighị figures ya,
anyị achaa. Ndụmọdụ ka na-enye gị nwanne m nwoke, biko iche ịkparị pastọ, evangelist, reverend, prophet, kedu ofe apostles, okwu gị na-aba, mana biko ka ife ata n'abalị bụrụkwa anwụnta, akpali na Chukwu, akpali na Jizọs Kraịst, gịnị ya bụrụ ọgbọ. Mathias Ezeaku, ndụmọdụ ka m nye gị. Ndewo. ama m niile na-esigodi vidio niile ekiri ihe na biko ka bakwara ya na chatakwa n'ọzọ ka anyị wee na-ekwukwu okwu ka anyị si ekwu. Anyị na-asị ka bakwana arụ na subscribe line na station anyị na-acha na channel anyị na-agba notification ka iwe nwee ike na-enweta notification mgbe ọbụla anyị tie vidio ọfụ. Nke kachasị mkpa wee bụrụ nwanne biko enwezikwa ihe ọbụla iche ka ba arụtila ya na comment section. Anyị na-achatagokwa azụ ọzọ kịta na ya na-etigasị okwu ọnụ wụrụ na-afụkwa n'iru m ka unu siva afụ m mgbe mbụ. A na-asị ka ọ dịle Igbo niile mma ka anyị nwee n'ọzọ. Ndị be anyị.